Ọmụ. Okay, ọ bụ Chief Ignatius Agbo, Agnes Chibe one. So gịnị ka ị na-arụ, sir? I'm a builder. Bricklayer. So take your combine eh? Ama onye ọ bụ ụbọchị ọ dị ka onye nke ọzọ si wee kwune. Ee, ọrụ enweghị ọnụ ga-aya m ya gbasara egwu a. Even though mgbe m nọ na Kogi Steeti na anyị nwere egwu akpọ ha na m gwa m na ewere na mmalata. Esi, maka na mụ alaikara na ihe a bụ ihe omenala ndị mụrụ anyị ji eji mara ha na Nsụka, ma anyị nwa afụtakwa ma mmata anaga. So n'ebe mụnwa soro mmata anaga na onweghị ebe ọbụla mụ Ọ sị na umechi. nọ asị na enwere egwu ka m sị na ema mma ji ba. Maka gịnị? Ọ bụ omenala anaghị ala ala ka tee ndị oyibo, tee ndị ụka na-eme ka anyị kpe mechikwa omenala. Mba, anyị credo nke anyị adịghị na ha na-emechi emechi. Ee.